akọ na konte nko e before anyami na aftam nenya otunte Chineke jiore goziam amram na ugwu Hausa so mgbe ndụ ebaneto nna m mụzia ka ọ dụrụ ife niile nke ọ dụrụ mma m mfe mmere anyị ji waghachi Port Harcourt ụcha m ehụbịa nke ọbịa dozia ụcha mma mmere anyị ji pana unu ekono na-anata ọvụ dị ehụbịazia dụọ mma m bịazia na-achị Port Harcourt so bịa ke oto gị ji nweta ego ineta m ma ụcha m ka anyị nọ n'ụlọ ụmụ na ụcha m ehụ ka ọ bịazịa dum ụcha m mma ọzọ ke this time ya bịazịa wuro ndụ ya mma m na nwanne mma m ha na-achị unu abịazịa n'ihe ga anyị nire mụ na ama eke ọzọ gị nọ nwanne mma m bịazịa duta m na-achị gị Port Harcourt so that period nwanne mma m bịazịa anụ anya ya ka ọ nụrụ anyị bukọta ọnụ ka anyị nọ afịa ọnọzọ ka ọ bịazịa na-agazi gị bifo nye ya na-akọ oto gị ji mụara ya nwa ka ọ nwee ike mụrụ ya nwa ha na-ege dife ọnụ ekpere ịkọta solution na-ekpe ekpere mba na nwanne mma m wazịa ka ọ wara ya batazịa ka ọ batara ebe na-asụ ya asụzịa na nke na-ege ma ife na-eme n'ezu ndụ ya gbachia ma enyikwu n'ofu ya si na onye amụma asụ ya na mbụ amụsụ ụlọ nwe msef nke ya nwachi ndụ ọnwa 6 mgbe ohu and before mgbe ohu mgbe nwa egwu anyị ibe m na-ege ụlọ ekwo nke nọ n'ụlọ na-asa nwe na-asa ekpere ha na-asụ ndị mmadụ gị ha si n'ọrụ ego adị bụ mụ na onwe m nọkwa mana ọ bụ maka ego yes na like ya njụ saa m fụara ya ezofu ote nne na enwe ọnụ na ekanụ eke igbu ya eke ọsa nnọdụ njụ akwa mma na mma m agụna maka m n'ọgụ esi anọ ezofu since nnọkebe mma m abịabi na jụọ maka mbịa ute evu mbịa na aye na ọ bụkwa ezofu na ma bụkwa amosu yes na gị ga-efuara onye amụma ohu amosu ọ bụ nọ m na ịhụ na-ege gwọ mme hedrum ga-eyi dị onye amụma nọ n'iyo ife mmere nji kpọrọ mbịa ka nte na nga ịbịa bụ ọnụ abalị 6 ha gwọzịa m mụọ bụ ndụ m na ịhụ gbushikpere na-akwekwa na-ayọ na ife esi na mbụ ma bụkwa ya dị onye amụma so se mbịara ịwụ ụbọsa mbịara ifu eziokwu ka ọ nọ na-efu ya baa ụlọ ya daa ọhịa ya tigị sịsa mfu eziokwu mefu eziokwu na ha ji igbu mbe na-asụ ya na ma bụ amụsụ nna akwekwa ụna onye nọ mara nke m meri na nri na abalị 6 ma nwụta na amịnị meri na nri abalị 6 ya nye mmasị na nga ige gosi ya n'onwe ka mụ na ndị otu m na-anọ utekwa ọrị ife niile mbịazi akwụta nọ eziokwu n'onwe ka mụ na ndị otu nna na-anọ ka ama nọ ife nke oru otu nga iji gbana nduru ya n'abalị ọ bụ bee ọfịa ma gebe before ma gebe na njọ duru ha bee n'iyo dị onye amụma asụsụ ya sa mbe ime gepapụta ite anyị ji n'onwe ite anyị ji eme egipe anyị niile
ha bịazịa na-eke n'ezi nsọ esere ekereza mbe ịpapte enye m ọkụ mbe n'ime ji ọfịa ka m na-abịaru ime ọfịa ndrọpụ ọkụ enyi m ndebe ọkụ enyi m ọ na-abịa ime ọfịa n'abalị ọ bụ n'ime abalị nnọdụ n'ime ọfịa ọ bụ tii o churu a nkwa ya ka mma na nne gị mana onwe na onye mma na takọtọ sọsọ enyi m nwaanyị kene dịrị Chineke na mara ụlọ ya ke m na-eruru ụlọ ya mme enyi m mma m ka ọ mara evu bee na songunu mere m ji dote mbịa kọrọ nwaanyị ife ngabigara ife nneme yes na ege mbịa yọọ eso biko nkwa ya ka nọ ama enweghị ike ị na-achị nke nwanne mma m yes na ha nwanshi na eji edebata n'ụlọ maka ndị uwe ojii nwere ike ịbịa kpọta ya na ha wetara nwata mmadụ debe n'ụlọ ya ha sụsa nje gị na ha enweghị ike inyere m aka ka ya kwụrụ n'ụlọ ya nne ejegharị nnọdụ na ihe otie abalị iru gị kemama na Chineke na-arịtakwa m na mmakwa m ọnọdụ nnọnye ụgbọ na-abịa yata na eka nnọ waghachi azụ bịakụ m ndị ife na-eme na eka dị nwoke ma mmakwa ya ma mma bịkwa na njem ya sị na ya mara na ya na mma m mgbe nwa egwu anyị ọzọ na-ege ụlọ ekwo na-ekwuta mmiri ebe na-agụ m ndị ife na-eme na afọ na-achụkwa evu sọ ndị ntọ sọbịa ịkọta m kemama na onye Chineke ndụere sọbịa nyere m aka bịa kọrọ ife niile mmiri wit iwe dị mansụ sa mbe moto ya mbe kwa dị mansụ na-egi ịdịna m nke nwanne mma m na-echi ahịa se o nwere ife mmere m na-egi ịkpọrọ ha gị nke ndị uwe ojii bịa na ya sọsọ ife oge mere m ife nkere bụ sa ekpọ na nke mma m ka ọsọ mama nna fure na ọbụ ya mụrụ oge na igwu n'ime ọbụ m iwe na ọnụma adụọ n'obu m gbasara mma m kọs ka ya hụrụ m n'anya ndị nne gị hapụ nwata ya otu ọ n'ọta ahụ nke ọmasị na ọta ahụ nwoke si na ya gị ime ife gbasara but ife ya gị imebe mgbe obu ịkpọrọ m gị efu nwanne mma m so ga-ekpa na iru that faithful day ha kpọrọ m gị efu nke nwanne mma m nke nwanne mma m na-amarụ ya sị ndị ife na-eme n'ụlọ ya nwoke bịa mere explain na ọ mara n'ụzọ ya bịa na-asụ ele m bụ amoosu na ọ bụ mkpatara ka o ha afịa mkpata nye ya nke ọmụmụ nke so ọ bụrụ na ọ eziokwu na ọ bụ m mere all distance but ọ bụ na nke o rube na nke gị tụfa m nkwara na mmadụ gburu m n'ezo ya so ya egbuo m na ọ kara ya mma dị ma so ka ọ tụọ ọkọha m so dịnagịrị m mma m ụbọchị nse bịa tie m na moto mbe bịa gị Lagos di mma m nwo nke nna m te ọ bụ onye bịa ya kpọta m ka afụchiri m so mụ na ya bịa na-ebu m erubere isi bedi na ya na-efuru m ma na mmanụ maka iwe na ọnụma duo m n'obu m ife ọ bịazịa mee mụ na mma m ka anyị anọ n'ọnọdụ ọma maka na nkene n'ọrụ ịbụ mma m kọs o mere m abandon ke mama na mma m na na-akpọ nwanne ya agụ maka m mgbe niile ọ kpọrọ gụ maka m ha wọrọ ụwa na ngiri ụlọ ekpọ mege so ife ọ bụ bịazịa mme mistake na njụ ke m na-ege mete enyi nwoke bịa do ime mgbe ọ bụ ndụ ime nke m bịa mara na mma m hụrụ m n'anya because mgbe ọ bụ nke na ya ga-etụkwa m ọ mee m abandon but mgbe ohu ha nabata m so m na-akọ akụkọ ya maka
ụmụ nwaanyị niile nọ n'ezi na-ekọ ngabigara ọdịka ife ngabigara na-asụ unu ekweghị ife mmeri unu so na-asụzi ya unu ekweghị ife niile mmeri unu anything mmeri unu chenji ife Chineke nso unu ga-ebu ndụ kene dịrị Chineke because n'ime akụkọ mbịazi abụrụ nwaanyị siri ike nkenere unu kwere sa mbịa nụ Nneka fụọ akụkọ